Get a couple in the by Paul Chigbo and they wo for having you. Come up also no God draw. I gotta send them to go again. Come on, him match also. I don't tell you to go for so. You are a man of God, right? Yeah. Then, yeah. I'm gonna go then. Go to go na rahola. It's then. Okay. On when they are born now for neha. Manadem anointed by Reverend Father Professor Ignatius Obinwa, the first rector, Blessed Ebenetans Major Seminary. Okay. Yeah. Okay. Okay. See one now. Okay. AD ordained. Yes. Fine. Thank you very much. Now, as ordained man of God, the pastor, in our full vision. Vision and the prophecy. Abro ife mmadụ na-anyata n'isi ọ Chukwu na-egosi ya. Onye ọ na-anya isi ma ndị a na-asị should I prophesy? Asị ya prophesy. Go deeper, Papa. Ọ dịgo so childish. Ọ dịgo ka ịfụ ụmụazị. Ịfụ mature men of God. Should I prophesy? Should I prophesy? Prophesy. Papa. Efuzi obi ọ dị magical in nature. Ọ dịgo so childish. Ọ dịgo ka ebe ndị ụmụazị batara ọfịa maka ụmụazị bata ịchụ anụ ezigbo dinta kpọrọ ụmụ nkịta ya nakpuo. Okay. Dịka ịbụ onye ọzụzụ atụrụ, you believe in prophecy and healing? Yes. Also na the offices Chineke na-enye. Also na gifts of the Holy Spirit. Also na powers Chineke ji approach ndị nke ya. Okay, can you talk about prophecy before and na healing? Okay. Dịka you believe in prophecy, onwe ga amụma iburu mechara mezuo. Ka ọ na-ehe bukọrọ enweghị the gift of Igbo ama. Onwe ga-ada agụta dị ọnụ. Example, like 2 example. Okay. Enwe ndị na-akpọgasị m na phone mana duto otu enwero station now. Ya afọ ebe a na-abịa enye testimony. Okay. Ọtụtụ mmadụ na-agba onwe ka kpọkwara nwanne ọnya ka na-ekwukwa ebe ọ sị na ka ezi obodo ọkpọm from Umuchu. Amarozi m onye ọ bụ na m bịalụ ha program how many years ago wee gwa ha na ya enwe fatal accident. Ọ kọwalụ m onwe ya mbịa cheta echefugo m mana ọ bụrụ na ọ ka ewere ya mebu ụkọchukwu members mmadụ edetu ya n'akwụkwọ mana fatal accident prophecy a na-eme ọzọ iwu nọ mgbe ọbụla na ozu na-anwụ ọgwa prophecy bụ na onye na for the next 2-3 months na ihe adị ka kubana na ihe eburu ike. Yes, prophecy na-adị balanced, revelation vision ọ na-adị balance, ọ na-abụ good and evil, ọ ife karịrị uche mmadụ, ọ ife a na-afụ beyond human sight. So nke ọ bụ na ekpughelu gị nya ka ihe egosi mana ife ọ nazoro ezo dịrị ndị na-atụ egwu Chineke. So enwe nke ejikwa magical power were afụ ndị diviners na-afụ ndị soothsayers na-ekwukwu ha ya agwa gị past, present and future. Ndị naysayers na. So mana ọzọ gị ka ọ dịrị inwe Jpac with the brother Paul Chigbo interview. Hear what I want to say. I heard most of things you asking, the questions and the answers brother Paul Chigbo gave to you. But there is something I want to say regarding that. In all and sundry, that is, I want to bring everything in a nutshell. There is no doubt about the existence of power of God. There is no doubt about existence of power of man. There is no doubt about existence of power of charm. These 3 things mentioned are in existence. But that does not mean that one did not supersede other or each other. The power of God supersedes all. And it depends on whom is exercising that power. As you can see, the mantle handled by Prophet Elijah is different from the mantle Prophet Elisha handled. Prophet Elisha handled double anointing of Prophet Elijah. Did you see it? In the same way, when you talk about human power as the power God gifted to you as a human,
you has a limit where you can exercise that power. Depends on what you have and what is in you. The same thing is applicable to charm. Those who were practicing magic or practicing charm, their charm or whatsoever they were doing has a limit to where it can exercise. Still, I recall back, in all these things, the power of God supersedes all. So when you talk about healing, you were asking Brother Chigbo has seen what kind of gift he have and this and that. Well, in the manifestation of the work he's doing, mmụọ Chineke n'ime gị onye gị spirit of discernment ịmarụ nke si n'aka Chukwu iji maatụ demonic maid na Acts of the Apostle chapter 16 from verse 16. Akwụkwọ nsọ sị na mma niile o buru bịa to pass 100%, even one did not fail. Lụcha ka Bible si dee ya. O ruo ka Paul bịa ya na Silas iwe ozi ọma, the lady supported them in disguise. Ọ sị ndị be ha maka ndị family nwe the lady ewere gị akpa ego rụọ ma supermarket ịghọtago. So ruo ka Paul bịa ọ na-ekwu iri ha Paul wee na ya mana enwere iwe ka ghara ịgbapụ okwu ọzọ n'ime the gift of the Holy Spirit ke nke ọ dị ka ị nwere how many gifts of the Holy Spirit enwere? Enwere various gifts of the Holy Spirit. Enwere 7. Okay, n'ime 7 ke nke ị nwere na bụ ọnatarachi na onwe gị na-arụ ọrụ na onwe gị. Nke bụ eziokwu na ọlụ anyị na-alụ n'idiri umeala. Ụfọdụ kpọm prophet, ụfọdụ akpọ evangelist, ụfọdụ akpọ pastor. No, maka Kraịst kwuru sị na kedu ihe unu na-eche m nwa bụ verse na ọ bụ ya ma verse na ọ bụ prophet, verse na ọ bụ nke ọzọ kedu onye uru si na m bụ verse na ọ bụ Messiah. Mana anya wee ji ha ọnụ ya wee kwu ya. Ha nwakwuru nya ka na-egwu n'ime gị. Okay. Onye ọbụla nwere ndị Igbo na-asị na ya abụọ ọnatarachi. Ọnatarachi bụ gift. Nke mbụ ya bụ n'ọnụ English gift. Exactly. Kedu gift of the Holy Spirit ya ị nwetere ịma na iji asị na ọ ga-etubọrọ si yes anyị ga-eji wetu na Chukwu nyere gị onye nke amara. Okay, JP, mmasị gị na ọmụ nwere mmasị gị ife ndị mmadụ na-ekwu. Let our work speak for us. Yeah. Ka m gwazi yes, otu onye si ekwu mmasị gị na nke m nwere mmasị gị na ebe ndị mmadụ na-afụ n'ime m. Mgbe Kraịst jụ ha ọ na-abụ m na-eje ozi ọma na-alụ ọrụ. A na-asị na ị nwere onyinye dị otu a. A na-ekwu nke knowledge. A na-ekwu message. Prophesy abụrụkwa sọ mgbe a gwara gị na a ya enwe accident ma mgbe a gwara gị na ekwe onye na-achọ gị. Even the word of God or prophecy. Ozi ọma a na-ezi ezi na maka ọ na-ekwu maka future, ọ na-ekwu maka present, ọ na-ekwu maka past. Ọkwa ịghọta. So a na-ekwu maka wisdom, a na-ekwu maka knowledge, a na-ekwu maka message. Ọkwa na-aghọta. You have the word. Thank you very much. You have the word. Then revelation ife ndị ọzọ na-abịaba. Na Chineke nyere the gift of knowledge, gift of wisdom, and gift of teaching. Man, put me. Let everything. No, you are because what I've got a comment section. Yes. Fine and good. Now, healing. Did you believe in healing? That healing is real by the Most High God. Yes. Okay. Did you believe that healing is real by the Most High God? Only heal as a man of God. I wear remarkable. Say yes, they are draw. No, bro, Paul Chigbo, but already healed. Yes. Nke mbụ bụ na ada agụta ha ọnụ. And if just name 2 or 3. Okay. Ka m kwuo maka healing wee kwuzie ndị heal. Otu isi wee jụ. Ada agụta ha ọnụ. Ma na-eme a na-echezọ maka ịbịa buru ya n'uche ọ dị ka ọ ya emewe gị ngalabata. Now, enwere healing. Ife ọbụla dị n'ụwa nwere signature of God. Ọ gụcha nọ n'ọbụrụ Chukwu kere ya. That's why God is a creator. So enwere ụmụnne anyị na-asị n'ọsọ medical treatment ka enwere isi lie. Okay. Onwego onye ikpere ekpere ọ dị healed, yes or no? Yes, enwego. Onye na onye na-ebe. Enwego. Ma nchetazi mana enwe my own brother, yes. My own brother nke m na-ekwu nwanne m nwoke ọ nọ ndụ taa. And they mentioned go m ndị na-eme argument na-achọ ka akpọta onye ngwọrọ. Maka nke menụ ka a ga-eji wee kwuo okwu. Now, nsị ha ngwa bịa ka ije na Memphis Hospital n'Enugu. Memphis, yes. Jekwa n'ụlọ ọgwụ ndị Reverend Father, Reverend Sister dị n'Obo. Ebe my brother kụrụ isi na moto ndị construction company pịara ya. Onye ya na-eso na bike gbajie laps. Ọ gbajie ọkpụkpụ adị na laps. Now, nyanwa na onwe ya kụọ isi na 3 days okwuru okwu. Emecha X-ray ọ bụrụ na ọ na-ebili dị na brain.
ekpegide m ekpere gọzie mmiri wee na-ete ya n'isi ahụ efuru chi wee fu and o nwere ọgwụ ọ ṅụrụ apart from emechara na Saiburi eje wee Memphis the result dị abịa na Memphis I deposited 500,000 naira na Memphis mana ị kwụrụ ụgwọ akwụrụ m 500,000 naira yes wee rọnụzie labụ ọ bụrụ na nwụrọzi blood afụrụ ha refund 500,000 naira kwụrụ ọ dị ka mgbe ahụ ị pụrụ ọ na onwe injection a na-agba ya for healing inside ife nji mmadụ na-agbara na injection na refundụrụ anyị 412,000 ha wepụrụ 418,000 ha wepụrụ 82,000 naira ego lab ndị doctors na Memphis kwuru na ha nechara na nwere ife so na-ego test ya rọnụ ka ha wepụsị they refunded us even na-ekwu dị on record Memphis na Enugu ebe a the two result dị ma nke obo ọ bụrụ private clinic ka a sị na nwanne my younger brother ọ ka nọ ndụ taa yes fine mba asị m na ọ kalị akali yes enwekwara nke mee na board gas n'ihi ala mgbe a na-enwe skuulu science and secondary principal junior na-adị iche ejelu ha program na-agwa ha ife dị iche na power of darkness and light ọ dịka ọ tara ya ọ dịka ọ test bịa all of a sudden ndị nkụzi bịa ebe m na-ekwu okwuchukwu na skuul wee sị m na enwe nwa akwụkwọ a na-ekwu na ahụ ya Steve go na hostel na amụrụ ma ọ nwụrụ anwụ so ị na-eluzi ebe ọ bụrụ na ndị teachers ma monastery group ma ndị Pentecostal ha nche ekpecha n'ike agwụ na onye ọbụla ndewe microphone ruo I have never seen such challenge abort gas ihe ala ọ public school ka ọ ruo ebe ahụ I connected my spirit mmụọ Chukwu si m gbuo ya akara nke obe n'iru I should mark that cross without that na onwere ife anyị emebe nwere isi maka ị na-ekpe according to how the spirit leads ị ya dị enwe result so oge m bikwasara ya aka gbuo akara nke obe n'iru I prayed about 5 minutes wee yọọ God ebere n'isi ya maka ọ gwago m what happened ọ bụrụ na the girl na manipulate na-ama ma fence na-apụ with ndị na-ama fence abata a lot of ụmụ akwụkwọ na-ana n'iyi like agent so oge m kpegidere ekpecha ekpere na-apụ nsị Father let your will be done ị na-apụ the girl sneeze onye m na-agwa gị ụkwụ ya na aka ya mana ị na-abụ oze uzere isi ya kunite ụkwụ ya daa but ewe n'iwe ọ dịghị ka na mgbe ahụ onye ahụ gbara uzere ndị nkụzi kpọkọsịa gị bịa ka elele ọ dịghị ka ọ epilepsy na-eme mana epilepsy bụ onwe awa ya bụ ruo ojikwa ka ebini ọ dị ka ọ nọ epilepsy ka ọ nya ihe mkpatụ ihe na-adọ mmadụ adọ whichever one it is abnormal situation mana ọ bụ na epilepsy at that point ahụ ebeze bịa kwuo okwu ọ dị synchronize ọ bịa ma aja na ibeze kwuo kpee ekpere ya ebeze epilepsy emezi ihe no ife mee no na ife dị mkpa ọ na-enweta result ife dị mkpa ọ na-akpọrọ m na-enwere ọ bụla epilepsy mgbe orugo time ọ ga-eje ebili ga-ekpezi ekpere ọ bịa synchronize ya with that time I ji ekpere ya emezi uzere a man defend nwe ya ife amadebe na ife nweta result hụ na akpọrọ man of God ekpecha ekpere n'iru even oge nna hapụ all the shout of ụmụ akwụkwọ na ndị nkụzi ife kpọchigata amazụ because we emego one of my brother nwụrụ anwụ cheka m bịa sorry healing nwe processes so gekwa ntị Chukwu ada agawa nwe traffic otu o si heal 10 lepers dị iche na otu o si heal onye nọ na ọdọ mmiri Beside ọgwụ nwere idea ịma ọgwa 10 lepers ha ji egosi onwe ha ụkọchukwu on their way going ka ha nọ wee dị mma ọkwa eziokwu otu esi wee heal na-eme anụ dị iche so healing nwee processes so ife mmanwụ na-ekpego ma ekpere wee sị Chineke let your will be done aka m na-atọ n'azụ obido izu uzere zetu uzere wee ka mụọ ya down ọchịtụ ụkwụ ya na were ụkwụ ya gaba imeziri mee ngwagharị na onye ahụ mechakwazi ihe ebuka mekwazi ya again ka ọ dị heal permanently mba akpọgodi ndị be ha bịa buru ya na ọrụ mọchụarị ka abịa buru ya emechaziri dị heal permanently ụdị ihe emezi ya again o mebere before nọ onye ka nji mara na ọ bụrụ epilepsy ọnwụ na onye dị epileptic even the school ya ekwu okay thank you very much for your wonderful answer onye ọzọ tụ ma ọ pastor ma ọ bụ bishop ma ọ prophet ma ọ dikin Chineke nyere enwere ike imewu miracle onye ngwara gị iji ma onye isi afụ ụzọ ma ọ bụ onye ekpenta dị mma ma ọ bụ onye nwụrụ anwụ esi n'ọnwụ bilie dịka etu Kraịst ọ sọrọ ọ bụ na odimeji ọsọ gị will do greater than he do nya na ị ga-eme ihe karịa Kraịst mere ịmara Kraịst mere onye ekpenta ọ dị ọcha onye isi ọfụ ụzọ onye ngwara gị ije onye ogbi okwu okwu why na ndị kịta ahịa emewe onye ogbi ka eje n'ime ọgba ete memba gate kpọpụta onye dara ogbi for 13 years mee okwu okwu ma ọ bụ onye ngwara dị sure okay nke bụ so ụdị ya kịta enye a Chineke nyekwuru gị onye nke
ikpogoro ya ogbe okpere. Thank you. Ife dị na ya bụ o nwere ife ndị nọkịta na-eme most of ife a na-eme kịta bụ ife amụrụ amụ. Bible school a na-eje maka adị thousands je Bible school o nwere ike bụrụ few nwere ọkpụkpọ oku. Why must mmadụ ije Bible school n'ịmụ okwu Chineke ahụ? Nya ka m na-agwa gị na ife niile na-abụ a na-refine ife refine. Ịmeta crude oil now ire agba ya na moto ozugbo. Eje refinery enweta kerosene. Aghọta m onye ka m na-aza gị. Thank you. So now nye ka m na-agwa gị Chukwu na-use any medium. He can use anybody and achieve anything. Ife dị mkpa bụ ịdị flexible. Mana etu ọgụda ịdị. Are you filled by the Holy Spirit? All my character, the fruits that bear in me. Okay, do you think you possess the fruit of the Holy Spirit? My lifestyle. Love makes. Reflect. No, I cannot. Somebody can boast. I cannot. I can boast with the Lord. Na nwere onwe m nye Chineke. Onye nwa na-eme ka mkpụrụ na amị. Ọ bụrụ na aka m. Mana o nwere ya kwọ nsọ kwa sị, if your faith can be like a mustard seed, you can say to this mountain, be thou removed to the yonder, which means currently now, do you still have faith? Na onye isi gafe jaba ka nkwụsị ya asị ya. Bikwasị ya aka dịsị ma ọ metụ asụ mmiri n'aka ka Kraịst mere. Onye ka na-agwa gị no problem. Ị ga-emewe without your faith. Problem a bụ ife nwere kịta na ndị mmadụ na-achọzi ka ha use God ọ bụrụ God to use them. Ka m bịanụ any miracle that will manifest ebe ọ na Chukwu mere appear, any miracle that will manifest ọ Chineke ya eme ya mgbe o ji sọ ya onye ọ sọrọ ya. According to what you said, any miracle that will manifest ọ na ịmara sị na onye ama aba no a challenge ka emere as a challenge. Okay, now let me just put it this way. Yes. Can I say about the very fact? Sorry about this question. But Christ a challenge. We have go Christ on fire. I don't know about it. I know Enugu State. So all I just tell you the guy would go. Man onye ama aba, ndị ama aba na Elijah Maraka. Yes. They got Elijah making media. It's an open contest. Yes. Open na mata eze ako. Ọ bụrụ na bata ya eze aka sị pụtara Holy Ghost eti canopy tis open contest nyanwa apụta wee gwa gị sị na ọ challenge gị na onye akịta bụ onye epilepsy maọbụ onye ekpenta maọbụ onye ogbi, and you know the God you serve is the God, no nonsense God, is a no nonsense God. That's less nonsense. And when you believe in God with the truth and the holiness, now God respects His word even at the dying point. Now, Matthias, I'm talking about the Holy Ghost. Just as you may know, Maba. Okay, can have iji onye kpuru isi maọbụ onye ngwọrọ ọ na-adịrị gị too hard or too complex na Jenụwarị ya dịka na n'oge ọkọchị wee sị gị lee anya n'ihe akịta taa akịta bụ no sign of rain. Ọtara ga-asị gị na ikpe wu ebere kịta at this point mmiri ezo kịta ọtọ gaba arọ bụ n'agụ na Igbo sobe Christ iya emewu accept the contest. Okay. Ife mama ji wee mee ya kente ife mama ji wee mee ya ozugbo bụ na the power doesn't belong to me, it belongs to because you believe. Kambia. That is where the problem is now. Onye nwe the power, onye nwe na-eji abalị aga ọfụ. Okay. Chukwu nwe power, you will consult him as a servant. Onye ka ọrụ ji wee nwe ume ana iji maatụ kambia. O nwere ebe ụmụazụ Kraịst boast to say but onye ngwọrọ but onye ise na ọ ya aga ije but onye ngwọrọ. Okay, as in paraventure. Nya ka m na-agwa gị kambia that open challenge, why I will not accept it bụ unless na mmụọ Chineke ọsị m go. Mana mmụọ Chineke say go. Of course I will go because I'm Chukwu nefe mana mụ ama anabata ya. God cannot stoop that law. But fetish oracle. Owo ihe to ndegwe asị na Chineke na-emere onwe ya afa. Na oge ruo ọ ma pụta maka na mmadụ na-eri gada eje toilet gwara ya pụta. Enwere bụ na enwere times of persecution, trials and difficulties. And okay, let's say wepụ Matthias God dey gas no ihe nwanne na nwanne. Na government kwuru na gọvanọ Paul Chigbo na-ezi oziọma ga-adịgo too much. Na desire that to avoid either they kill you or you come and manifest that the word of God is in efe. Kpọpụta gị na Ego Square. Wee sị gị na ihe ị chọrọ ime gị na-agata bụ wepụta nkụ. Wee sị gị Paul Chigbo n'iziga oziọma too much. Ị terrorize ndị mmadụ with oziọma.
Now it's time for you to demonstrate the power of the Holy Spirit. And even here, in an ega, just like Paul the Apostle, Paul the Apostle, in a persecution. At that point, unu na-ewepụ formula eji alụrụ Chineke ọlụ ọkwe na-aghọta ọ bụrụ mụ na-eme nobody can tell you nwere ife Chukwu apụrụ ime mana ime bụ n'ụzọ wee nabatanụ without consulting God onye ọ na-enwe mmụọ na-ejere ya ozi ọ bụrụ mụ na Elijah anọkọtarọ wee kpọkuo ọkụ Elijah gbagidere Ehab and Jezebel ọsọ ọ ka anabata n'ozugbo ahụ no, ana m agwa gị izi no ama njem isi na-eme mmenwu ya ndị na-eme argument asị for ya now na power dey make exist no mụ na-enye gị explanation I back my answers with the reasons mba faith na-abịa abịa but maka ihe ụwa ya ekwu na ịgbara ọsọ contest Kevin na-agwa gị kịta why should I engage in such contest if God doesn't allow me? Okay, do you know that those who are led by the Holy Spirit, if you are led, there is nothing about God you can do on your own. So are you not led? Oh no, the situation bia mmụọ Chukwu lead ya mumoga. Then the situation that I go now as a start now. In the Spirit of God, oh no situation bia in ekwo dey hono kita na. It's an attack and also tribulation. It's time for you to manifest the Spirit of God in you in time of tribulation and trials and temptation. There is no way iyesi were oburo gi ye use God or God ye use gi kam just say now microphone na phone iji n'aka kita o gi na apia konya na apia the technology of mankind. Thank you don't compare the things of the Spirit. You are a pencil in the hand of the artist. We are like a pencil and microphone in the hand of the speaker. I was expecting you to tell me that your own particular faith. Faith mbukwari ya o. Because na government gbaro mu ka mmeji mee ya. Mmemi amaka na mmụọ Chukwu chọ ka mee ya because if God is not with me, it will not manifest. No man of God can come and claim no matter if any na na ụfọdụ magicians ka happen. Okay, I have this. Onwe ife ọzọ ejuru mme ka mmanya ọnụ maka healing. Ị na-aghọta? Egwa gị ndị mbeziri ekpere dị head nkọ onye na-ekwu na healing adịrọ many medical doctors mana healing dị mana ha na-azọ dị territory ọkwa ị na-aghọta now healing onye ngwọrọ ka ọ ga ije ka m jụọ gị ka m ngwa gị when God arrives o nwere ife anyị họ Chineke ime na ọkwa ị na-aghọta ọsọ dibịa bụ onye ada agwa ihe anyị Chukwu na-agwa ihe anyị now ka m gwa gị healing ma olive oil akpụ n'ọnụ kịta na na-eme abuse olive oil mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ no isi ka osi ka ọ bụrụ eziokwu ịmana ajụ na njụrụ ịbịa ka eze wụọ jump ka Adamawo jump ọ dị ka ya bụ this argument in the hand of the followers and the argument or dialogue okay let's leave this dialogue chain ka ndị fans George eventually loss of land people can way on na if you also kwasa nenu nke jura because that age of that ịmara ọbụna on live broadcast ịmara ị na-enwe ọnụ ị nwere ọnụ na live broadcast ị na-ewe ndị mmadụ mana nke a bụ analog ka ya na-azazi gị akịta anụ atago ngozo azụ ya ka m jụọ gị a na-enwe ọfisi apart from nke na-ajụ mụ na Chukwu ọ na-eyuzu mmadụ enwere ndị nwere healing as office enwere ndị nwere prophet as office ọ bụ na-aghọta biko ka m jụọ gị nwa bụ JP ịfụ na ndị nwere the ifedia cancer of the leg Prophet TB Joshua nọ ụmụ argument adịrọ maka o nwere ọfisi ya and all obvious ọ bụ na-aghọta ịfụ na ndị ekpere fu before and after their video onye jere fu na video ebe a na-afụ na video ndị a na-agwa gị na ndụ ọ bụrụ ofu onye ọ bụrụ ịbụ odoga na-enwere and ka m gwa gị problem ndị kịta nwere okay before and after what of nke a mfụrụ nke the Lord choosing bịara jee si na onye tat something years deaf and dumb si fụrụ ụzọ mee nke mana onye ahụ erubeta something years ka m jụọ gị ebe nnachi gwagodo gị maka TB Joshua ka m gwa gị gee ntị mgbe TB Joshua nọ everybody na-abịa ka m bịa everybody na-abịa mgbe TB Joshua nọ na-eji medical report abịa anybody na-eje any ministry for healing now mana o jere ụlọ ọgwụ medical report referred to them from the church no anyị enwere ife gosi na ụlọ ọgwụ sị na ife a dị chronic na magwọ mana church na-enwe ụlọ ọgwụ
Obina church refer to the medical diagnosis of in the church. Church no go no go nyekwa gi lab kwa. And you are not a medical practitioner. The lab might be fake. The lab might be correct. TB Joshua na be generally na their website on teaching hospital, general hospital, and we recommended hospital. TB Joshua recommended. Hey man, one of their staff on our web. It's all Island. No, na ke wale is land. Every problem as you know, many ministers today. Many ministers today, adekwe ndị mmadụ iji ụnụ ọgwụ onye ka eji ebunyezi ha mmanụ na-eme ya abuse. Ị na-aghọta ekwesịrị na anybody na-abịa any church any ministry for prayer ya ebu ụzọ gosi medical report ịfụ na ife a na-ama agwọnwụzi medically. That is where God comes. That is where the problem is. So advice aga m na-enye onye ọbụla ahụ adịrọ buru ụzọ jee ụlọ ọgwụ. Thank you very much. Afugom na I can on this a dialogue na theology na the rest of it. All spiritual matters. How can the root in as much as na awole no na awotu. Mma ga tako ga awole. Na cha di karate. Maga yende fans ga ya atake zoga. Na yende otu Matthias ya atake kaji. Na e gbara ọsọ bere akụ. Matthias no onwe ya ekweta ha ọ dị ka m gosi ya na enwe healing. Olive oil can heal. Olive oil mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Biko ihe abụ episode 1. Just what I got share about is ka ihe abụ ihe mmụta ka anyị bara inye. Ọ bụ mgbe na war. Yes. Ajụgo m bro Paul Chigbo ajụjụ njụrụ. Unu afụgo ihe ọ sara. So juzie nye nke unu na comment section. Biko ana m emechi n'okwu a n'ife mụ na JP kwuru now. Biko ọ bụrụ na arụ adịghị gị buru ụzọ jee ụlọ ọgwụ. Don't put God in test. You can pray and be, going for medical solution. Obruzie na enwero medical solution. Then ijebezie for prayers. Ma more spiritual. Ma dibia o. If I na-ekwu ma dibia. Ihe ọ na-akọwa bụ mụ na-akọwa bụ ahụ na-arịa gị. Go to hospital and treat yourself. Simple. Ka ya bụ ịnwụ ọnwụ ike.